ya bụ amụma ime ngagharị nke ndị ala anya bụ Naijiria na-abagide na ya ga-ewe mkpụrụ abalị 10 nke malitere ụnyaahụ ka a na-enweta ozi na n'agbanyeghị na ebe niile dị nnọọ larịị ụnyaahụ na ndị Anambra esonyeghị na ya bụ ime ngagharị. Ndị ABS gagharị n'ebe dịgasị iche iche ịmata etu ụbọchị si wee kwụrụ kọwapụtara na ọ bụ eziokwu na okporo ụzọ dum tọgba nnọọ arị ebe ụlọakụ nakwa ọtụtụ ọmahịa dịgasị iche iche mechisiri emechi na ụmụafọ steeti a bụ nnọọ ndị nke ahụghị ka ha kwụkọrọ n'ebe na ebe ọbụla n'ụdị isonye na ya bụ amụma ime ngagharị. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ọtụtụ ebe a gara iji wee nete ka gburugburu ha si wee dị bụ ndị gụnyere Roban Stores, Everyday Supermarket nakwa ahịa Eke Ọka bụ nke a nọrọ n'oge ahụ wee fụ na ụfọdụ mepere ụlọ ahịa ha ma ụfọdụ emepeghịkwa ncha ncha bụ nke a nọkwaziri n'oge ahụ wee neti anya wee fụ ndị ọrụ nchekwa uwe ojii ka ha nọcha n'akụkụ wee na-echekwa ụbọchị. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu banyere njikere ha dị iji wee wotu udo, onye okwupụta okwu ndị uwe ojii na steeti a bụ Maazị Tochukwu Ikenga mere ka amata na ụlọ ndị uwe ojii bụ ndị kesachagoro ndị otu ha n'ebe ụlọ ọrụ gọọmenti niile dị na steeti a dị nakwazi ebe ndị ọzọ makwa ebe ndị ụlọ ọrụ gọọmenti etiti dị na steeti a. Maazị Ikenga mere ka amata na enweghị ngagharị iwe ọbụla emere na Anambra steeti n'ihi na ha nwere ọtụtụ ndị otu ha zigere n'ebe dị iche iche ma ha eyikweghị akwa ndị uwe ojii bụ nke o kwuru na ihe kpatara ha ji wee jiri amụma bụ ka ndị ahụ nwere ike iwetara ha ozi kwamgbe. O kwuru na ọtụmadị na tata dịka mgbe a na-adaghị eji ọrụ mana ụfọdụ ndị ọrụ oyibo bụ ndị ụbọchị a na-anaghị eji ọrụ ada amachibido ha nwa iji ọrụ bụ ndị gụnyere ndị nta akụkọ, ndị ọrụ nchekwa nakwazi ndị ọrụ ahụike bụ ndị o kwuru na ha niile gagbadoro ọrụ ma rụkwa ka ha si bụ arụ.